Okay, ngwongwo na-abata now. Ngwongwo no. Ụlọ azụ ele Chelsea. Ụlọ azụ ele gift. Mmanwụ kwesịrị ịdị na-aza aha mkpọrọ akpọ. Mkpọkịrịkpọ. Mmanwụ. Ọ gịnị? Nwayọọ. Ụmụ nwaanyị bịara n'ime ụlọ na mmanwụ kwesịrị ọba abụla na-agba ọsọ. Ọ gịnị? Ọsha hụrụ ụba agụ ezigbo mmadụ. Aka ji ọfọ ngere. Ngere eji ebu igwe. Ngere eji eme ihe. Aka na ọbụ iji ọfọ. Aka ji ọfọ ngere. Onye nke o mere. Ole ka isi awụmego ma ọ pawụda ka ahụ nwaanyị mụrụ nwa. Onye nke ụlọ nche. Aka ji ọfọ ngere ihe agụ. Daalụ so much. Ọfịa agụrụ agụ nọ n'ọgbọ ihe. Ọfịa hụrụ ụba agụ aka ji ọfọ. Ọgbanye ji ọfọ. Okwuele. Ọ gịnị? Lekwa waya anya n'ala. Adọgbuoke mmọnwụ. Ọ dị ka mgbe mmọnwụ nke aja abata enye m onye ọzọ microphone. Ma nwa ọzọ mgbalike. Agụmagụ mmanụ ahụ na-ekute Jizọs. Biko ọzọ akata biko ka anyị bata mmọnwụ ndị ọzọ biko. Mmọnwụ le video kwa bụ mma ọwọrọ ọgwụ ngagharị ibe ọgwụ ngagharị n'oge ahụ ka ọ bụrụ agaghị ekwe ma chọrọ ibido Andı mai moda jo para ngoro iba ka. Aga mau ada ke dum lo mi zo ko na Baudo. Na mi se mu na ngro me me no ke dum no se mi ata. Apa tu me somebody tu se na ko la ko ka we. Na ka pe. Ama la ko sura o bana o ko. O ko na ti ke mo. Okay. Wala ka ha. Do do ti no. Biko ta mo do biko. Ai ni be. Na se ko mai baka. Mo biko ga ya jiro ka wona mo wa sa akela bata biko
ijere na ndị nwere mmụọ dị agbakwa n'ọgbọ ijere na obere mmụọ dị agbakwa n'ọgbọ ka mmụọ nke fọ ya nabata nke ọzọ n'ọgụ nwere ezi biko ihe mere mmadụ mma ihe mere mmadụ mma Ogbefi ga-agụ mmiri Adaoji eji ego abọdụgo mmọnwụ ụlọ n'ọgbụ ihe nke ụlọ aka ịbata oge nke ahụ nke ebi ka anabata mmụọ anọ n'ọba ya anabata ebube ngwu agba ọkụ ebube ngwu agba ọkụ kata bụ ugwu ere mmọnwụ kwesịrị ego mmọnwụ kwesịrị ịhụ na-abịa uru igwe egwu ara atụ were egwu uche atụ mgbe ọ bịa ka mma ọ kwesịrị nwaanyị hụ mmọnwụ na-agba ọsọ ihe ọhụụ boy oh boy ebube ngwu agba ọkụ onye nọ n'ọgbọ na ọ na-akwanyere Arizona ugwu ike azụrụ ya ili Arizona Ebiko that is so much. Chukwu emeka akpaka nzu anyị esetụrụ ngwongwo oburu ngwongwo omee ka ọ bụ anyị anabata ebube ngwu aja ebube ngwu agba ọkụ mata bie ire ebube ngwu ngabịa kelee ndị nọ saịda onye na nwunye ya ala ebe a nwayọkwa ikele jahara ha ịlahụta esetụrụ ọngụ ekwe adịm onye ọbụla gbaghala agbala ebube mgbe bịakwala onwe ya na ụmụ aja emebigwekwala mmanwụ ọkwa ka m ji bịala nwa m maka eji were mmanwụ nwa m ji emenya m ihe adịla ọrụkọ anya m ihe okoto okwu na ụka okoto dị odogwu dike mana m aka ekele unu niile anya maka ọmanya dị dịka o jidere onwe ya ketere mgbe gboo mere ebe ahụ mgbe a na-alụ n'obodo Igbo niile nwaanyị mụdara bịa nri ọ bụrụ ikere agbara sekụrụ ya ala kasị ewe onye ike wedere nri mgbe di ya merela nri ọrịbe nri mgbe mgbala kwado ikpeta agụrụ ya ikpetere ikpe mebere ya isi ojeri ikpeta ama akwụkwọ ọ bụ ya ka eji eme ya ebe ga ya eme tata Why you never know you?